Azali ba kugo. Azali Oya bụ ndị orije eme ọnụ mmụọ ahụ orije eme ọnụ akpọrọ eze ọba Ọzarigwe ọya nwala abịa ihe ile anya fụ ndị na-eti ya o si okwu arụsị ebe ọ na-okwu arụsị ebe ahụ ka o si apụta o si ogwugwu ka o si apụta ile anya ji afụ n'oghere ozi ihe eji ihe a chọrọ ka o mee ka ọ bịara ime tata maka amara aka so ndị mmegbu ji ala ha anọla mmeri tata obodo ga-afụ ihe a na-eme so ile anya efu ya ihe abụmụ ndị uri ji eme ọnụ na anyị ga-afụzi ya so ihe niile dị oke ihe ọbụla zuru oke na anya fụla ihe ọbụla zuru oke nke o si agacharị oke mmụọ nwere ihu enwe anọ ịgbakọrọ nwoge ọnụ hapụla anyị mụ ihe anyị na-eme ịgbakọrọ nwoge ọnụ la-abịala nwe ihe na-eme ife adịka eme anwụghị ife na-eme asi ogwu ọba ọla abagota ile anya fụrụ ọla abagota ebe lụrụ okenye ebe okenye anụdụli makwana nke bụ eziokwu na ihe anyị na-eme ka udochia ọnwụ ndị a na-akpọ ọnụ na anyị bụ ndị ọjọọ na ndị bụ ndị ọjọọ na ndị bụ ndị na-emebisasị uri mana ndị na-emesasị uri mana ha na-emesi uri ihe anyị bụ ndị udo ka anyị bụ ọ nke mere eme ka anyị na-ekwu n'obodo ka udochia anyị nwa bụ ndị mmegbu ji ala ọ ndị otu Ọzarigwe dị ya so ile anya efu ka o si anya anyị nọ na ọdụ ọbụ ka anyị gbago taa ka ọ na-abụ nọ ebe nọ mara ihe anyị na-eme dị gị mma eme ka anyị mara ụlọ akụbahụrụ aka bịa bụrụ ebe ahụ tọọchị apịa mmọnwụ eze mmụọ ndị nnukwu mmọnwụ ile anya mara ọla ime ogwugwu igbu ọba ka ọ nọ na-enye ya mmọnwụ uri ji eme ọnụ eze mmụọ uri jiri bido mgbe iri ji bido eze mmụọ onwe ha patu a na-alakwa na amụ ya aka na onye na-amụ ya aka nwere efu efu ozugbo ni ọkụ oke mmụọ agadi nwoke isi ya niile nwụrụ oke abụghị agadi n'onwe ya eze mmụọ uri ji eme ọnụ obodo mara mma ya na-achọ mmewu taa ka ọ na-ebilite o siri gwugwu rapụta yes mana ochie ahụ ọ nọlele ochie ugolile ahụ ezuoli ahụ ọnụ ochichaala mezie mmụọ ọzọ n'uru ihe aka ya ọ dagola mkpu o mezie mmụọ ọzọ n'uru ihe aka ya ihe ọ bụ ya bụ eze mmụọ bụrụ ihe niile bụ ọkpara mmụọ ya bụ ihe o kwuru ji emeli uri ala amara ya aka ala amụ ya aka ile anya efụlọ ndị lapịa Ọzarigwe ndị lele ya anya ndị mma n'afọ maka Ọzarigwe ọha mala eji ihe a ile anya fụ eze mmụọ nnekwu mmọnwụ iji eme ọnụ lee ka ha si aha ya wee leje onye fụ nke bụ eziokwu ji ekwe lekwa ya amakwala ihe na-eme ka ọ dị mma lekwa anya fụ ihe na-eme bụ ka ọ dị mma ile ya mmọnwụ n'ime ụgbọrọ ihu otu a ka ọ dị anyị si ka ụmụaka be anyị na outside ka ha leba anya na anyị nidiri ka eze mmụọ anyị a ka arụ ọrụ ya ezigbo ụlọ elu mmọnwụ na-arụzi ụlọ elu ụmụazị uli na outside